Obi Nwanne United Brothers Club Lagos branch na anyị zuru keme. Ndị ọma Obi Nwanne United Brothers Club anyị zuru keme. Obi Nwanne United Brothers Obi Nwanne United Brothers anyị nwere ọgbọ haba ndị Obi Nwanne United Brothers Club Lagos branch Abatagị mkpa amala nwanne agwa egwu dị onye na-ajụ ndị Obi Nwanne na-aga onye abata ndị Obi Nwanne Obi Nwanne United Brothers Club Amaka Lagos branch ka ndị Obi Nwanne anyị nọ n'ọgbọ ndị Obi Nwanne United Brothers Club Lagos branch Abatagonu anegwachalachala na-eso unu dịka anyanwụ tutu n'enu anyanwụ tutu n'ọdeji ejinu unu dịkwa ukwaziza ekwe mgbaji Obi Nwanne United Amaka Lagos branch n'unu sobili ndị nọ na-achụ anyị n'enu ụwa nwanne m akwụ anya na-abụ ụba maka anyị ji ego anyị ji kọntaktị anyị zọpụrụ inye ego ayo amala efe nwanne agba na makwa ndị Igbo anyị kwadoro ọfụma onye ọgbakọ Chukwu nọ n'egwu mana ndị Obi Nwanne United Brothers Club Lagos branch ka anyị na-ekwu maka fanụ maka na ifefa na-eme erikanụ udo na ịfụnanya ka ma jikarịsịanụ unu ji ego jidekwazịa kọntaktị mana unu adị eme mkpọtụ onye ọma Tochukwu Chairman Obi Nwanne United Brothers bịakene Alhaji Naji ekene Alhaji Naji ineli ego dị ọcha Alhaji Jewelry sibili obele nwa bala akwa elisi nke na-achị dị na mma anyị ekenezianụ Chairman Obi Nwanne United Brothers Club Chief Ifeanyi Ọnọja Alhaji Naji Alhaji na-eli ego dị ọcha Chief Executive Officer Bar Foodies Nigeria Limited odogwu nwere obi ụmụnne ya Obi Nwanne Alhaji Abata
Ineli ego dị ọcha managing director Mapudis Nigeria Limited Alaji Jewelries Abalawo Ọnachi na-edu onye ọma biko bilinu edu wanda nwata etogo ihe aka ka isi jee anyị ekenezianụ Ọnachi na-edu Emmanuel edu wanda nwata etogo n'ihe aka CEO Edu Wonder Global Ventures Importer of Tiles and Door CEO Edumacom Cosmetics Royal Touch Organic Production Enogwe anyị kenezianụ Ejikeze Ejax Kelebu dealers in all kinds of auto parts and motors Ozigbo ndụ na-agụ ubeje Ozigbo ndụ na-agụ ubeje odogwu mekene yo onye ọma haba Ekokwu dili Chukwu Ogi Nwapotika onye ọma bịafumanya Ekokwu dili Chukwu abatazianụ Otika one of ụmụ Ogbago CEO Divine Logistic Enterprises Oyibo aka na-atụ compressor 1 n'Oladipo onye ọma Tochukwu ekene eji mgbaso ndị abatazianụ Animgba dealers in all kinds of foodstuff owner of Golded Bar dealers in chippings and granites Animgba Chukwu nke izizi n'Otulu Abia steeti Alaji na-eli ego dị ọcha nọkwa ime nke afọ n'anya nụ a na-achọ mmadụ achọ na-enye na mmadụ n'ọkwa ndị ọma abata Obi Nwanne Brothers Club Lagos Branch ọvagodo mmadụ Chukwu Mmọnwụ na-abịa onye olobi afụmanya eziagwụ ibudu ka isi pụta onye ọma ekene ọ bụ onye ka na-ekwu Okafọ ọ bụ m na-eme eze aka Bumi Ongi nwa bụ mmọnwụ Chinne n'ụlọ Eziagwụ Ibudu dealers in all kinds of cars and automobiles isobere n'elu duru ọha Samuel Izuchukwu onye ọma abatago onye ọma Tochukwu ekene dealers in all kinds of drugs
nwata bụlụ ọgwụ onyeọma n'ime Eziolo Eziagụ Igbudu ka isi pụta duru ọha Samuel Izuchukwu aka nwata bụlụ ọgwụ 1 n'ime Eziolo Eziagụ Igbudu, dealer in all kinds of tradition and English drug and medication. Onye ọma na-esobilinu Oyo Amala anyị ekenesia afụ nwelotenna Chibo Ibilinu ụkpaka gbagbulenyi afụ nwelotenna sobili ụkpaka gbagbulenyi Chibo obi nwanne United Brothers amaka akajekwuwenu n'ochimonye ọma biko bịakene Chinoso Sobili ofu onye na Nsụka Igbo etiti ka isi eje onye ọma Tochukwu ekene anyị ekenezianụ Chinoso dealer in all kinds of foodstuff ofu onye na Nsụka Igbo etiti local government Akajiakụ 1 n'Ọchịma ọnụ ejibila akụ ọ bụ nye ka eji akụ ya nneọma bịafụ mmanya anyị ekenezianụ Chuks aka Sweet Noise ọnụ ejibila akụ 1 n'ihi aka Nsụka, dealer in all types of Mercedes papers and drugs. Onye ọma Tochukwu ekene ọnwa na-eti ọnwa na-eti ọnwa onye ọma dozi amata ọnwa na-eti ọnwa na-eti ọdọdọ fụmanya anyị ekenezianụ Dozi ọnwa dealer in all kinds of foodstuff in Idome Market, Lagos. Oya Balinu Manondi obi nwanne United Brothers Club Lagos branch na nnekwu maka fanu manala achị na-achị ọnya wetala egwu anyị na-agbado Alhaji Jewelries Oyi bụ chairman ndị obi nwanne United Brothers Club ego dị ọcha ka ị na-eri n'ugwu